sorrows like sea billows roll. Whatever, my Lord, thou hast taught me to say, it is well with my soul. It is well, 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 it is well with my soul. Though Satan should buffet, though trials should come, let this blessed assurance control that Christ has regarded my helpless state and has shed his own blood for my soul. It is well, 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 it is well with my soul. It is well, it is well,
Jebe Ogene TV. Dịka anyị nọ n'ụbọchị tata, anyị nọ n'Abọ. O nwere otu onye anyị kwudoro ebe a ka ọ gwa anyị onye ọ bụ, gwakwa anyị ha na-eme ebe a. Afọ mbụ nwaada Chikọdụ Chijioke. Ihe a na-eme n'ụbọchị nke tata, a na-eme akwamozu nna m bụ Nze Dominic Chijioke. Obi juru m aṅụrị n'ihi na ndị mmadụ ma ndị na-amarọ ma ndị mmanwụ ha ncha jupụtara soro wee kwanyere nna m ugwu. Ekpere m n'isi ha ka ụkwụ ha ji bịa ka ha jikwere ya na let God bless all of them one by one in Jesus' name. Amen. Biko ihe ọzọ anyị na-ajụ bụ ọgụwa bụ ada nwanyị ya bụ Nze Dominic. Mba, abụrụ m aji ebeta ụmụ last born. Okay, last born. Okay, ọ dị mma. Ọ dị mma dịka anyị na gị nọ n'ụbọchị tata, anyị na-asị ka ihe a na-eme n'ebe a gazie nke ọma n'aha Jizọs. Biko anyị na-ekene ọra bịara iche. Anyị fụrụ ndị ebe EBE ebe. Am I right? Ndị ọzara bụ ndị landlord ejeni. Achị ụlọ, two-bedroom flat, ego ole? Onye ọbụla biko ndị landlord, thank you. Ọ dị mma na ndị landlord n'ebe a taa. Ọ nwere ndị nwanyị na ụlọ landlord kpụcha blọk ruo ụlọ. Nwanyị a na-eri 100,000. Nwanyị atụtara ego na bi n'ala ụlọ. Biko ebe nna anyị, ndị nwanyị na-ajụ okwu. Onye ọbụla landlord dị, ịkọ ihe na bed gị akụọrọ gị aka. Ọsọ ndị ezigbo landlord na-abụ igo moto ekene gị ọ bụrụ na onwe ndị igbo n'ebe ọ nwe obodo njele igo moto ụgwọ ụlọ increase mana ọ bụrụ maka ndị ọzara ebito n'ọnụ ndị ebe otito dịrị Jesu na ndụ ndị one otito dịrị Jesu na ndụ ndị ebe onwe ndị afa n'ebe a ndị afa ebe a ndị afa na afa na ịmanụ ndị afa mana onwere ọzara n'ebe a ndị ọzara ọnụ a wetara ego ebe a na-akpọgbu onwe ndị ebe n'ebe a ndị alụsịrị ebe wee bunye Jizọs si abụrụ ebe. Ọ bụrụ na ndị nna fawụlụ ewere oche ozugbo anyị agbapịa ọsọ n'usoro ebe anyị na-eme emume nchụkwasị akwa. Mana ọ bụrụ na ị chọrọ onye ọbụla mmiri mmanya na nni mana ihe ka mkpa bụ nni before mmanya. Yes. Biko anyị na-anabata onye ọbụla na-eme wedding. Ọ nwere kọmitii ga-akpọ wedding abụrụ fọtọ ịma na ndị a bụ kọmitii of offense. Mana ebe ezigbo kọmitii ọ ga-atụ ego n'ọrụ gị ọrụ make sure na bọtụrụ gị furu. Ụmụ nwaanyị daalụ n'o Chineke kere nwaanyị n'ụwa fere Chukwu aka. Ọ bụ na ịbụ nwaanyị fere Chukwu aka. Ọ bụrụ na nwaanyị anọghị n'ụwa ụwa amalite ụtọ ọnwụ ya ka ọ ya ụmụ nwaanyị ka ọ nọ ndị abụ nwoke ụmụ nwaanyị na-afụ na lebọrụ o nwere tọs para mkpata na ihe ngwongwo nwaanyị jebe ụwa erika ihe nwaanyị jebe ụwa ka nkụ ụmụ nwaanyị eziokwu bọs you other go oh special one then ihuzukwa akpụmanụ ka ndị Abor ji eme deliverance. Chairman, sir. David.
I follow your entourage. Odogo brother name, Odogo Wedepeji Maria. Akoya Watalo. Abor chair, and I sing him now. Their journey. Their journey. That is